Bishop, good morning. Oh, sorry, good afternoon, Bishop. Esh. Kan fraka, oye ki fraka. Onye ka ifere aka. Onye tụrụ ime gị ọkọndọtọ. Bịara gị ifegara m aka. Onye ka ifegara aka, eyiri m gị pasenja gị. Bịara gị ifere m aka. Mgbe ị ga-esigbo ọkụ n'ọdị a, nye owu mmiri. Ọ ga-adasachala isi mfeke. Bịara gị ifere m aka. Eme onye ara akọndọtọ, ya efegbu ndị mmadụ. A sị gị gbe ego ọkụ white gị bịa nga bịa duruo m nga. Enwekwa m ọkụ white o. Nke ọ dị mma. Drama, but I got that ọkụ white gosiri na Chineke agbaghị ọkụ. Ọwụ ụlọ gị gwa mma na enwe ọkụ white. Nwe ọkụ white. Ozola? Ọ dị ka ị ga-ewe phone apụ outside. Take this phone outside. She no longer fall foot outside. Onye riri eri. Nwe ọkụ white. Okay, come down in the kitchen. Braga pensava che infegare maka. Iche nero ana boy scout. Okay. Aya, kwetu aka ga ahụ ibrangi onye ka ifudu graka. De we phone ahụ na la gela azụ. Babi. Ọ dị mbụta. Ejuama, nsi atọ me hụ kwụ gị de we anala gela azụ. Ema hewe lazo. Agwala gara mbụ. Mba. Elehe mere na half of 10 ndị ara ji nọ n'ogwu. Ewo. Esiga m ewo. Elehe mere na half of 10 ndị ara ji gbe n'ogwu. Yes, the way camera na. Yes, keep that camera. Yeah. Nonga mbapia. Onye riri. Onye waja ya ara dị n'ime. Ara na-agbaghị unu na-aga anaghị logo unu. Unu na-acha logo unu na-agba ya n'ụkwụ. Nwoke ọbụla ma ihe nwe ike ịhụ unu n'ụwa atụfuru n'ọnụ. Masị ha asị ntọlọf onye ara dị. Ọra gaga ihe eji hụ maga ama asụ onye ara. Nwa bingo. Okay, Igbo Bishop. Cut it. Let's go. Go back. Turn off. Ish, turn oge kwuru. Were reverse bịa. Were azụ bịa gesem Ndakwa na Bishop. Ịda gịnị. Were azụ bịa. Kwụrụ nga ahụ. Eleke yiri speedboat. Bịa. Mbịawa. Bịa were phone. Gịnị mere ihe? Ebe. Ha? Ebe. Ọ gị ji aka gị mee ike gị mụta. Mba. Ha? Ọ ji anọgide ya emewe otu a. Ije nwe akwụkwọ ike. Gịnị kwukwara ije nwe akwụkwọ ike. Mba. Aha gị. Jide phone ahụ n'aka. Aha gị. Chidimma. Ceremonia. Samuel. Ish, mee gaa n'otu ngana mana gịrị nkịta nwụrụ anwụ. Okay. Sit well, stand well. Get Jide ya n'aka, stand properly. Anya ụra. Lekpa o mere anya nnọọ ka onye ịmụ anya ehiwe ụra. Iwe onye ebe. Onye Mbaise. Ebe na Mbaise. Abọ. Ebe na Abọ. Amụzụ. Na gịnị mere? Amụzụ.
Iji ụmụ ole? Anụbeghị m di ya, m na-achọ di. Ị chọrọ dị afọ ole? Adị m 27. Nne gị na nna gị ha dị ndụ? Nna m anwụọla, but nne m nọ. Na-ele anya ebe a, nne gị na nna gị ha dị ndụ? Nne m dị ndụ, but nna m anwụgo. Nna gị nwụọla. Ndụ nna, gịnị gburu nna gị? Agbagburu nna m. Agbagburu nna m. Agbagburu ya agbagbu. Ndụ nna, ndị ohi kọwụ ndị ama kọ ndị ele. Ọ ga-aga bank iwe ego, so ọ maa na ndị ohi nọ na-arụ ọrụ bank dago, so ya na ha ajọ anọ. Agbara ya agbọtọ m ya. Ndụ nna, ọnwụ ndị ọgba egbe na famili ndị ohi gbagburu nna. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 6. I dị 6. Kebish na nọnyere anyị? Echi na Lagos. Na Lagos. Gịnị ka ị na-arụ? Ọ mee ketra. Ọ naanị gị bi? Naanị gị bi? Mmaga gịnị ka ọ na-eme? Nne m na-ere foodstuff. Naanị catering ka imega? Catering. Ebere gị ugwu? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Agara m. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? N'Ọkpara. Gịnị ka ị gụrụ? Business education. Kwụsie okwu ike. Business education. Kwụsie okwu ike anya ụra. Kwụsie okwu ike mana n'ihe ị na-ekwu. Business education. Ranga bịa jụọ m sị shatọ. Ọwara ya adịghị. Mee ka onye megburu emegbu. Yiri pandemic. Debut chere. Ekwekpa ọnụ nnọọ hit na ajịrịja na-agbaghị ya n'ahụ. Yes. Hey. I said go back that place. Leave the handkerchief. Leave it. Keep it there. Okay. Keep it there. Mamo. Onye eri. Ibra ga bi with handkerchief. Masi tenti na wa hit nwa bingo. Lekpo mega anya no ka pusu atụfuru. Atụ ọsọ. Ọmụ akidim gara ya. Mba anya na afụ m ụfụ. Anya afụ agụ fọ mụ enwere mgbe nkọrọ ga aka n'anya nga ugbu a. Ihe o mere ka ụsọ ọjọọ atụfuru. Ranga bịa di m ga anya. Anya egbe na-efu amụ. Damn you. Chesa ya amaghị ndị na-eyuzu ụdị anya. Ihu amụ na-aga ịghọ were aka abụọ ghọọ ya. Ranga bịa di m ga anya. Ranga edi m. Ọya, bọkesi anya gị ahụ. Bọkesi adị anya. Onye ohi amụ. Echemsị mma patalụ. Bọkesi adị anya. Bingo. Bọkesi adị anya tiga afọ hia na. Asị gị bọkesi anya ụta. Bọkesi ya. Ihe sebakwanụ m na ya bishọp. Bọkesi anya nwa bingo. Gịnị na-efeba gị n'anya? Ụlọ ọchịcha na ụlọ oke na ụlọ ndị iyi. Bọkesi anya. Bịa gị. Lanya, ipida anya ahụ again na. Ọkwa m ga-blink anya m ụtakwa ịma. Blink anya gị ma bọkesi anya gị. Okay. N'eriri. Anya ụra. I butela infection mbọ.
Ebere gugu. Bokishanya na. Ebere mugu. Ja close your script bokishanya mana anya ga. Bishop anya na fuzi no mufu. Asige bokisha di anya mga gbaga kati ne. Wele hije di mugrama ya kemgbe. Ah. Ewe di wesa. Branka bia be mmege tafu. Ike were normal eyes. Ike were dimin bia. Muragi na enwe manya dimin. Kebra anya headlap igwe bia nga. Ida pa jo telakpo. Ma hwe ezegi. Banya ahụ. Oya banya ahụ. Mado letra la gị. Mmadụ atọ. Bọọ data anya. Bishop anya na fuzi no mufu. Bọọ data anya. Bọọ data anya. Chisi je isi. That was no punishment. We dim get my name, I say, all dim Kim. What that Anya? Just a maga style. When a farm, you would have styled it in Yam sign. Yam sign. What that Anya? My bingo. Oh. Marato Traga, huh? Chinaza. Austin. Stanley. Border Tanya. Ah, Bishop, I know Mama Boja a lot soon. Border Tanya. But I'm a case a dim. Border Tanya. Oh, anyway. Is that you? Me mete me off now. You met you of my house. I met you. I come back and say, Iwe when they farm. But I think about that, I'm a good shady up here. But that Tanya, I'm a tell you of my Baru soldier Jackaban, I will get later. But that Tanya, one pinga. Let me know you push up now, Bishop. But that Tanya, near rain. You went to that tank and I'm not getting it. Sorry. Anyway. Can rock is you Madoya, or must see there like each other a merona. I don't you know like That Tanya Chile Cabago, Cowonia, the jam when on every defend your woman. Take it was. I have forgotten some cat, you wouldn't get anola. But that Tanya, so you wouldn't get that. Oh, you wouldn't get that. You wouldn't get that Tanya. I'm a woman. Wouldn't get that room. I'm a woman. Is it? I'm a wonder. But you will never vibrator. But that Tanya, I'm a wonder when you hear him. Jesus. Bishop Ayana. One, Menyohana, but that Tanya. Again, you loading Queen 80. Kwanya who went well. Oh, yeah, to wait them. Jesus. You let him share here with Sudania. Kwanya Temple. Bishop Bikodu, come bet you to him. Bran getting Katamuto Babu here now. When I'm a wound on any him. I'm a wonder out of a threat. I won't get her on law. Would jam with Mogo. Well, Damn you. You can also am. Genotype, okay? Oh, Huh? Blood group, okay? I won't be close. Oh, the mother who went to Yanakachi. Guess how I'm okay again, but I want some one. Born on back, 070 179938. Hey, but I'm working. Boy, your number, what bingo? 07017993846. You think I'm joking here? I have one now. 07017
993844. Come on, how will I make here nobody who could do? Bishop. To a bishop. To a bishop. But he did Mugamania marry. Masaga Macachita, Gacachita, any pattern idibia. And at them now. Jujoriam come, Unko Jugu. Timuye. Onyo will active MC Bishop, oh yeah. Eke ukwanoye. Bishop. Eke ukwanoye. No madam. Illegam comment section. Elegant comment session. Then our comment section kikobia. Hey, ya sit up well, or sit up well. Unyanya full gauge. Branga illegam which comment section. Cool down, but gonna about speed. Can you full level? Tell unyanya full gauge branga sim cool down bola. Them you. Branga be sonye cool down. Start off from there, one bingo. Cool down. Do I walk out mother Kagala cook all the Tell Rosada. It's your mother Kagina. I think it's start up there. Start up there. I'm talking about what the news about. It was one. Let me comment section. It's not feel on you could be here. Yeah, make interview. You want to know, John? Yeah, trifle. Them you. No, not project. Bega one more piano Nigeria. Bega munye no banye. In a Otele, no game as a day fed for day, a day is here with them. What I have for a gauge, give Bianga Bia, what was some cool or done. Mamuku. Bishop, good afternoon, sir. Good afternoon, sir. Bishop, good afternoon, sir. Hey, Jide Kelegan. We run there, chair and keta. Jide that you a killer, from that touch from you. Jide that you a killer. We have and go in tough. Be in there, chair and keta, Jide that you a killer. Branga be a good afternoon, be a boom. Rucha Hono can reggae Ketana Chania. Branga be get a center. Get a center. Nyekele. Yelem give blessed sacrament ikele. So we telephone gelazo. Gelazo. Mafa. Where that? Hey, Jezohi. Ah? Let him get it on your neck. You could let him hear and I want to no. Lazo phone now. Let him hear and I want no. Oh, fashion. Get on fashion. Well, pack up again, cross street. Cross street. Onyawa kwenda neka. Onyawa de neka. Gewa wuye. Ya wure phone ge. Iwe we na gisa. Adrum ga juji jere chen nketa. Eh? Ele hiji ku ihu ko ye na ere feed nketa ya la chen nketa. Mba di mere chen nketa. Otele Rosanna. Mba. Ija aso nketa. Enwe mu nketa for security. Ke hem gbara ge here before. Ya de kam ngagoga. Oge tugi no no pe para hum den nwere nketa ke bia ga. Them you wa bingo. Nwere nketa. Eki ga eji ga lụrụ nwaanyị tewe n'ụlọ ga were ga nkịta ole ka ị nwere. Sofu. Eki ga eji ga lụọ nwaanyị ga were nkịta masịrị onwe gị. Ga were nkịta mabụrụ nkịta bịa dewere onwe gị.
Kita humpu zo na take in na nwa ụmụ ya atọcha ụmụ gị. Ewo. Ka were ka ị ga-eje feed nwunye gị na ụmụ gị azụ nkịta azụ feed nkịta. Gwa ka itetere n'ụra. Aya start off from there. Onye nkịta. Lekpo shi icha nkịta akpọ akụkọ nshal. Branga bịa. Nkịta ahụ ele breed ye. German Shepherd. Akụkọ nshal ụzọ German Shepherd. Onzi igie. Isi onye. Mana ga ọzụwa nkịta. Mgbara gị sa awụ nkịta breeder. Mba. Lekpo ọ dị. Iri combat ndị zụwa nkịta bịa nga bịa agwa m sị ọ na-ere chen nkịta. Nọrọ ebe ihe dị ma ahụ ihu ga. Na ma otu yiri onye rebis nkịta dị n'ahụ. Nọrọ ebe ihe dị. Ma bi. Nọrọ ebe ihe dị. Ka m nọrọ ebe ihe dị. Iche onye rebis nkịta nọ n'ime ahụ. Ọga, ma ị ga-anọrọ ebe ihe dị na ọkụ a na-afọ reflect ya Chineke agbaghị ọkụ. Onye riri eri. Ka m nọrọ ebe a. Hụrụ nga ahụ. Ruo oge ịlụ nwaanyị gaga chọọ nwaanyị kwụ ụgwọ isi aga lere nkịta amajụso onwe gị oyi n'emụlụ. Achọrọ m ịkwụ ụgwọ isi nwaanyị na. Chọọ ịkwụ ụgwọ isi nwaanyị ga gara ga zụọ nkịta ikpoghe nshi nkịta. Nwaanyị ga-eyekwa nshi ga-ekpu ya. Bọta nkịta anyị ọ ga na-agba mbọ ikpo iklin isi ahụ. Onye riri eri. Lụọ nwaanyị na nwaanyị nyụọ nshi na-asị gị bịa kpoo ga-ejuwe ya for what? Kpoghe nshi nkịta asịra nkịta ahụ. Ị gafee na ga-eshiwe nkịta bịara ịgwa m sị ịzụ German Shepherd. Aha gị onye bọdị ọdọ nkịta. Aha m bụ Ugochukwu. Ugochukwu onye? Ndị be Okolie. Ugochukwu ndị be Okolie onye bọdị ọdọ nkịta. Ewu. Nụ gị ihe ahụ. Onwe mgbe mmadụ ga-abata n'ime ụlọ gị ahụ ma ọ were ebe ị nọ na-aga adụ nshi nkịta ahụ ọdọ nkịta ahụ n'ahụ gị. Otele nọ n'onwere ka damn you ahụ ọnụ gị ke onye sacha nwaanyị ọbụla akọrọ ọgwụ ụkọ na nwere ike ịhụ akpị nkịta n'ime gị. Braga bịa etinye hei. Lekpochi iche onye weda etigere m hei. Tekwa igbirigbo ọnụ gị goofu ịṅụ adị ụtọ nkịta ghara ịta gị. Ịṅụcha goofu ga-eji njaba nkịta. Nhụ gị ọcha ahụ n'ọnụ ya Chineke agbaghị ọkụ ya ma bingo. Nna gị na nne gị ha dị ndụ? Ee, anọ ndụ. Mpago ji hụ azụ nkịta? Mba, ọsọ mụwa. Ọsọ gị nwa. Ị dị afọ ole? Adị m 34. Nọrọ nga ahụ nkịta gị pụghị ụzọ ọmụshịa nwa. Ga-egocha ha mee ha baptizim. Nọrọ nga ahụ kpowe nshi ha sara ha ahụ. Ị dị 34 onye anwụrụ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? University of Nigeria Nsukka. Gịnị ka ị gụrụ? Mechanical engineer. Apịrị gị apị? Apịrị gị apị gịsị m apịrị gị apị? Ee. Oke apịrị gị apị? Oke agwụla m. Nwokorobịa apịrị apị. Onye ji alụ n'ụwa onye barala monopause nna. Mba, ọ bụrụ dị nke ahụ. Chineke ga-agbaga ọkụ na ma ị bịa ịsala echi. You have answered to my own question. Gị bịa ngabịa asị ma onye ka. Amagbara m gị sa ahụ adịghị gị goofu ma nkịta echiche ha abụọ gị ime gị gbakili ọsịsọ. Onye anwụrụ. Modu chala out like this modu cha look at onye apịrị apị gị bịa nọ gị pịa m ọchị ahụ n'ọnụ na ma gị na gịrị nkịta nwụrụ anwụ. Onye apịrị apị. Mpaga ọka dị ndụ? Ọ ka nọ ndụ. Ọ ya were fonu gị ọzọ kpọọ ya na m ajụ ihe o ji pịa gị. Kpọọ nna gị na fonu now. Ofu fon ka m na-eyuzu. Ịzụwa nkịta enwe fonu abụọ. Eyuzugo fonu. Call your father. Ma kpọnwụ ya ebe a iPhone 13 ka m na-eyuzu.
Na gịnị mere? So fufu nka m na-use. Ibu nọmba mpa gị n'isi. Gwa kpọrọ m ya. M ga-ama reason why your father dị pịara gị. Kpọrọ m nọmba mpa gị Chineke agbaghị ọkụ. 070 30 45 072. Na gị elecha gị pịa gị. Ọgaga. Onye apịrị apị. Onye apịrị apị. Ị aṅụ goof? Obere. Ha? Obere. Ese? Nna nwute obere. Ele nke we obere. Ị aṅụ goof? Nna nwụ. Nchebe gwara m sa ara adịghị n'ụlọ unu. Mba ara dịrọ. Ara dịrọ. Okati o. Masị ote nọ n'inwere nwa ajaghị symptoms ara adịghị n'ime. Ọ wee maghị? Obidobe. Obidobe. Oke iche mgbe ọ na-ebido. Iche mgbe ọ na-ebido. Ihe emeghe gị ugbu a m kwugere gị okwu ewefere otu aka na. Kema sọ wụ symptoms of ara. Chike mgbe ọ na-ebido. Nwa ajaghị ara. Dị ya n'ime. Nwere ihe ọdịdọ mbụ? Mba. Ụmụ nwaanyị ole ka ị dinara? Ọ ndị nke enyi m nwaanyị ka ọ ndị nke anọgide taa. Ejọ m data ajụjụ na ma ekwubi okwu n'isi gị onye yuzuru eyuzu dịka ajụjụ ndị ara ka eju akwa m sị m na ara adịghị gị. Ụmụ nwaanyị ole ka ị tara ala kemgbe fụtara ụwa gị bịa nga agwa ajụwa m ajụjụ onye ara? Gịnị ka ị na-arụ? Ana m eme biznes na-arụkwa with federal government. Gịnị ka ị rụga? M na-arụ ọrụ with federal government, federal inner revenue. Ị na-arụ federal inner revenue security ka ọ gịnị? Onye ahụ? Mba. Ma hụ ID card gị. Ọ nọ n'ime moto m. Gaa weta ID card gị mara pinko. Moto nọ outside the fence. Ịma ebe m bi na ọ nọ outside the estate ka m zi gị. Yes, sit down there. Sit down there. Yes, sit down there. From nkịta na-aga azụ ga-enwe fish pond. Onye anwụrụ onye goof. Nwe mgbe oyi na-ana unu. Kemgbe unu nwụwara na anwụrụ. Otu nke wo akpọgasị ijojo na Germany. Kemgbe ọ ṅụwa goof ara agbabe ya. Onye koko. Lad ole ka ị na-agba anyị na-ede? Ọ bụrụ everyday. Ọ nọrọ with ndị enyi m nwoke m ụgba. Una asị ndị arụ unu committee of friends. Unu na-enwe union of anwụrụ. Kebi si na nọ ere anyị? Na Abuja. Ịta nwaanyị ele ụdị mkpi na-eti? Ewu, abịawala m. Mkpu, anwụ, ewu, abịawala m. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? Kpọọ nọmba gị? 08103468498. Onye goof. Lekpekpochicha breed nkịta. Kokensha breed. Ranga nyanyanyanyanyanyanya.